Akwụkwọ nke Luk isi nke 6. N'ụbọchị izu ike nke abụọ, ọ gafere ubi ọka wit. Ndị na-eso ụzọ ya wee dọpụta ọka, ree ya ma tee ya n'aka ha. Ụfọdụ ndị Farisii sịrị ha, "Gịnị mere unu ji eme ihe iwu na-akwadoghị ime n'ụbọchị izu ike?" Mgbe ahụ Yeshua zara ha sị, "Unu agụbeghị ihe Devid mere mgbe ọ ka nọ n'elu osisi akwụgidere n'elu osisi, na ndị ya na ha nọ? Otu o si banye n'ụlọ Chineke, were achịcha rie, nyekwa ya ndị ya na ha nọ, nke iwu na-akwadoghị iri, kama naanị maka ndị nchụàjà." O wee sị ha, "Nwa nke mmadụ bụ onye nwe ụbọchị izu ike." N'ụbọchị izu ike ọzọ, ọ banyere n'ụlọ nzukọ wee kụzie ihe. E nwere otu nwoke aka nri ya kpọnwụrụ akpọnwụ. Ndị odeakwụkwọ na ndị Farisii lere ya anya ka ha mara ma ọ ga-ekwu okwu n'ụbọchị izu ike, ka ha wee hụ ihe ha ga-ebo ya ebubo. Ma ebe ọ maara echiche ha, ọ gwara nwoke ahụ aka ya kpọnwụrụ akpọnwụ sị, "Bilie guzoro n'etiti." O wee bilie guzoro. Yeshua wee sị ha, "Ana m ajụ unu ajụjụ, ma ọ bụ iwu kwadoro ime ihe ọma n'ụbọchị izu ike, ma ọ bụ ihe ọjọọ? Ma ọ bụ iwu kwadoro ịzọpụta ndụ ma ọ bụ ibibi?" O lere ha anya ọnụ wee sị nwoke ahụ, "Setịpụ aka gị." O wee mee otu ahụ, aka ya wee dịghachi mma dịka nke ọzọ. Mgbe ahụ ha jupụtara n'ara ara, ha wee na-arụrịta ụka n'etiti onwe ha gbasara ihe ga-eme Yeshua. N'ụbọchị ndị ahụ, ọ gara n'ugwu ikpe ekpere ma nọrọ abalị na-ekpeku Chineke ekpere. Mgbe chi bọrọ, ọ kpọrọ ndị na-eso ụzọ ya wee họrọ mmadụ abụọ ndị ọ kpọrọ ndị ozi: Simon onye ọ kpọrọ Pita, na Andrew nwanne ya nwoke, ndị dara mba na ndị mmụọ ozi, Filip na Batolomi, Matiu na Tọmọs nwa Alfeọs onye dara mba, na Simon onye a na-akpọ Zilọs, Judas nwanne ndị dara mba, na Judas Iskariọt onye bụkwa onye rara ya nye. O wee soro ha gbadaa wee guzoro n'ebe dị larịị. Ya na igwe ndị na-eso ụzọ ya na ọtụtụ igwe mmadụ si na Judia dum, site na Jerusalem na ụsọoké osimiri Taya na Saịdọn, ndị bịara ịnụ okwu ya na ka ọ gwọọ ha ọrịa ha. Ndị mmụọ ọjọọ na-akpasu iwe wee gwọọ ha. Igwe mmadụ niile wee chọọ imetụ ya aka, n'ihi na ike sitere n'ebe ọ nọ pụta wee gwọọ ha niile. O wee welie anya ya elu lee ndị na-eso ụzọ ya sị, "Ngọzi dịrị unu ndị ogbenye, n'ihi na alaeze Chineke bụ nke unu. Ngọzi dịrị unu ndị agụrụ ugbu a, n'ihi na afọ unu ga-eju. Ngọzi dịrị unu ndị na-akwa akwa ugbu a, n'ihi na unu ga-achị ọchị. Ngọzi na-adịrị unu mgbe mmadụ kpọrọ unu asị, mgbe ha kewapụrụ unu, hichapụ aha unu, ma jụ unu n'ihi mmadụ, dịka ihe ọjọọ n'ihi na Nwa nke Mmadụ. Ṅụrịanụ ọṅụ n'ụbọchị ahụ, n'ihi na ndị unu zuworo, n'ihi ụgwọ ọrụ dị ukwuu n'eluigwe. Ndị nna anyị mere otu ahụ nye ndị amụma. Ma ahụhụ dịrị unu ndị dara mba, n'ihi unu onwe unu hichapụkwa unu. Unu natara agụ unu, nkasi obi anyị. Ahụhụ ga-adịrị ndị na-achị achị ugbu a, unu ndị afọ juru, n'ihi na unu ga-ahụ ahụhụ ga-adịrị unu mgbe mmadụ niile na-ekwu okwu ọma banyere unu. N'ihi na ihe mwute dị otu a na-akwa. Ahụhụ dịrị ndị nna ha n'ebe ndị amụma ụgha nọ. Ma asị m unu, lezienụ ndị iro unu anya, mekwanụ ndị kpọrọ unu asị ọma, gọzienụ ndị na-akọcha unu,
kpekwanụ ekpere maka ndị na-emeju unu, nyekwa ndị na-eti unu ihe n'otu aka, nyekwa nke ọzọ, nyekwa ndị na-anapụ unu uwe elu unu, egbochila ha ịnara uwe elu unu. Nye onye ọbụla nke na-arịọ unu ihe ọbụla, nyekwa onye ọbụla nke napụrụ unu ihe dịka onye napụrụ unu ihe nke unu, arịọla ya ọzọ. Dịka unu chọrọ ka ndị mmadụ mere unu, otu ahụ ka unu na-emere ha. N'ihi na ọ bụrụ na unu hụrụ ndị ọhụrụ unu n'anya, gịnị ka unu ga-enweta n'ọzọ? N'ihi na ndị mmehie na-ahụ ndị hụrụ ha n'anya. Ọ bụrụkwa na unu emere ndị na-emere unu ihe ọma, kedu ụgwọ ọrụ unu ga-enweta? N'ihi na ndị mmehie na-eme otu ihe ahụ. Ọ bụrụkwa na unu gbazinyere ndị unu nwere olileanya ịnata ihe, kedu ụgwọ ọrụ unu ga-enweta? N'ihi na mgbe ndị mmehie na-agbazinye ndị mmehie ihe, ha na-anata otu ihe ahụ. Ya mere, lezienụ anya n'ebe ndị iro unu nọ, meenụ ihe ọma ma gbazinye ihe. Unu achọghị ihe ọbụla, ụgwọ ọrụ unu ga-adịkwa ukwuu. Unu ga-abụkwa ụmụ nke onye kasị elu. N'ihi na ọ na-emere ndị nọ na mkpa na ndị na-adịghị ike ebere. Ya mere, bụrụnụ ndị ebere dịka nna unu si eme ebere. Unu ekpela ikpe, agaghị ekpe unu ikpe. Unu ekpela ikpe, agaghịkwa ama unu ikpe. Gbagharanụ, a ga-agbagharakwanụ. Nyenụ onwe unu, a ga-enyekwa unu ya. A ga-enye unu ezigbo aha nke apịrị apị, nke na-ama jijiji, nke na-atụpụsị n'obi unu. N'ihi na otu nna ha ka unu ji tụọ onwe unu, a ga-eji otu ahụ tụọ unu ọzọ. O wee gwa ha okwu n'ilu sị, onye pụrụ idu onye isi? Ha abụọ agaghị ada n'olu. Onye pụrụ idu onye isi? Ha abụọ agaghị ada n'olulu. Onye na-eso ụzọ adịghị elu karịa onye nkuzi ya, mana onye chọrọ ịbụ onye na-eso ụzọ zuru oke ga-adị ka onye nwe ya. Gịnị mere unu ji ahụ ntụpọ dị n'anya nwanne unu nwoke, ma ghara ichebara ntụpọ dị n'anya nke unu echiche? Olee otu ị ga-esi sị nwanne gị nwoke, nwanne m, ka m wepụ nsị dị n'anya gị, ma ọ bụrụ na ị hụghị ihe dị n'anya gị? Onye ihu abụọ buru ụzọ chụpụ ihe dị n'anya gị. Mgbe ahụ ị ga-ahụ nke ọma, ị ga-enwe ike iwepụ ntụpọ dị n'anya nwanne gị nwoke. N'ihi na ọ bụghị osisi ọma nke na-amị mkpụrụ ọma, ọ bụghịkwa osisi ọjọọ nke na-amị mkpụrụ ọma. A maara osisi ọbụla site na mkpụrụ ya, n'ihi na ọ bụghị site n'ogwu ka ị na-achịkọta mkpụrụ fig, ọ bụghịkwa site n'osisi ka ị na-achịkọta mkpụrụ vaịn. Onye ezi mmadụ site n'ezi akụ dị n'obi ya na-eweta ezi ihe n'ụlọ. Ajọ mmadụ sitekwa n'ajọ akụ dị n'obi ya na-eweta ihe ọjọọ n'ụlọ. N'ihi na site n'ihe jupụtara n'obi ka ọnụ ya na-ekwu. Ma gịnị mere unu ji akpọ m onye nwe anyị? Unu emekwala ihe ndị a na-ekwu. Onye ọbụla bịakwutere m ma nụ okwu m ma mee ha, m ga-egosi gị onye ọ bụ. Ọ dị ka ụlọ mmadụ ma gwuru omimi ma tinye aka, nke wuru ntọala n'elu osisi. Mgbe mmiri tolitere, idei mmiri ahụ bịara n'ụlọ ahụ ma ghara ịma jijiji, n'ihi na ọ dịghị n'elu osisi. Ma onye na-anụ ma ọ naghị eme, dịka nwoke wuru ụlọ n'elu ụwa na-enweghị ntọala, nke idei mmiri dara megide.
ọ dakwara mgbe niile. Ọdịda nke ụlọ ahụ dịkwa ukwuu.